na lekula no nnama bere nnama ndawusa ndawusa jere vocha japu mabali udishi borota ta u Monday April to April 26 or 27 April 27 leni hennama ndawusa na nama nwomere Japan tara ahụhụ ji ego ubi m jiri ego rụọ last year lekwa ndawusa bịa no funga no Japan mo venshicha ya ala vuona ya nama nwa ata ji abalị ndị mmanụ labachara ụra akwa ịhụnanya ebe o ụmụ na-ahụ ụra ada Owerri North lekwanụ ndị Hausa na nnama mere ọwụ nnama jiri aka ya vụọ Japan niile ihe ọkwa ihe oke ya ụfụrụ akwa nna na-ahụ na o ịhụ na-asọ agbala nkịtị ndị Hausa bịa obodo anyị emegide anyị mmegide arụrụ ala nnama ya fụrụ ihe ha ọkwa ha ejiri aka eme ụbọchị taa April 2027 abalị ka ejiri hụ bịa ubi m rụrụ last year m jiri ego kpọọ ndị ọrụ nwa rụọ ya lekwa ọha na eze lelere no lekwanụ nna bịanye na maka onye buga nna ma nnụ nụgala ike ya ohe nkara ya lewe ya sa ha dị nna ma nwụgwọ ha dị japụ oriri ya na-eri na japụ mejọba ebe njiji ebe ruru pushide mesendiri nna m abụọ agbara kitikiti ebe bishia mmiri dadu some like this soda then the women kill any has a man no ala na just aka like this she be jido okwu ka edu mansu do e ko ri me straight again cause apon we me ga me joku ari me ken anama one boy Chineke goshe onye mere rescue agbacha na me balaga ma akira na bia uri eme ngano lagi sili afumam ya otu one apro me vedepe kema ana aishi ya miloka me bana he ma akira na je paru la me ashe meje uliwa onye chami subuliwa ebe ana agbamu ebe rachama you chairman ndị ụra ata niile nọ na platform anyị ihe mere this morning ihe oke Wahala ihe ohe ndị nama mere ya akụrụ ya ihe were nama sendere nama emerọcha ya nwanna ndị asa nchikere lechaa ozugbo ahụ ya niile ahụ na ya so onye ọbụla should wake up na ọ dị mma biko eji m n'aka na onye ọbụla ahụla that video ihe a mere on Monday n'ụmụna ahụ Orata Owerri North nke steeti Imo. There is an existing bill already banning grazing of cow
and cattle. Anti-grazing law. What the only exists in Imo State. Open grazing law. The bill that is against open grazing law is in existence in Imo State since during Uzodinma. And I know that it has not been repealed. And I'm here because I am calling upon the government of Imo State, especially the office of the SA on monitoring and implementation. You are the SA on monitoring and implementation. Monitor the Fulani India. This is planting period. This is period I need ubi. But ori wonye baga ubi because of the Fulani Herdsmen. Una onye ha kroko koja sa woke mado. Na lubi o. Una ona ha mara kpun dem mano. Nye oto wa sha gbe agro. Nye oto sha abara ha agro, abara ha starvation, abara ha hunger na this state. Because I am begging the government of Imo State. And I am asking the SA on monitoring and implementation to wake up and do his job. Wake up, sir, and do your job. Only how will I get me question that from stopping our people? Please, the government of Imo State. Please, the government of Imo State. Do the needful. Do the needful. Before I go to Thank you very much.